Ide mmiri ndị ụmụaka isimakụzi n'ogene mụ kama nji akwụsị ogene mụ nkwụsị ịṅụ mmanya n'ụwa oke ide na-ewe ewe ọsị ma aṅụ na mmanya ọzọ. Yes. Now we don't do am. Yes. Now I can properly for us. Yes, bro. And if you do am, you no go regret am. ICSN Mommy and daddy, send your daughters in. Anna will tell me where I need. Double mayor, if we are proud of it. Hey! Now so, Wins. Make a million a